ihe gbasara ile ana ahụ after ilele ana nna gị ana ubi nna gị ana be nna gị ebe ọbụla ọ dị nọmba 1 bụ na enwe ihe a na-akpọ na a na-eme ewu ana ahụ bụ ihe eji eme omenala a na-egbupụ ya ọbara n'ala ana ahụ ị na-ele Igbo mere nze m ọzọ ekenekwa m na asị m onye chi na-agazili ya biko na nnụfụ na otu pozishọn anyị echenjigo asị m ka anyị kenecha ndị ọbụla na-akwado anyị udo ya adịlụ nwoke udo ya adịlụ nwaanyị biko o nwere vidiyo ahụ m na-afụ n'akụkụ ebe ọ vidiyo nwanne anyị nwoke ọpụtago wee kwuo okwu ihe dị mkpa wee na-ekwu maka ndị na-achọ ile ana na ndị na-ele ana the reason why ego ọbụla eleta na ana some of ego eleta na ana anaghị aba uru maka na ọ bụghị mmadụ niile ka ego na-agbalị n'aka mana ọ bụrụ na ime nwee ihe okwu na vidiyo anụnwa ile ana menwe ihe okwu na ya bụ ego ya agbakwalụ gị ọnụ nwe nke gị uru maka na ụfọdụ agbafuzi ego like this amabanye ego onye nyenye a na-eme ya gidigidi ego afụghị ego ife ma ihe na-eme ya bụ ego agbanịla ha a na-asị na ego anaghị abụ uru maka na mgbe m pere mpe ọmụ mgbe a gwara isi anyị na ele anya na ego ya anaghị abụ uru mana amụghụ na ọnwụ ihe iyi eme na ana m ilechaa ya tupu iwere dị ego ije mee ihe ịchọ eme biko elekere na vidiyo nwanne anyị nwoke ka unu nụ ihe okwu maka ya bụ okwu ọhaneze ekene m ọhaneze ekene m Igbo bụ Igbo ọmụ bụ Chief Dr. Ezefere one of Isiagu alụsị ndị obere agụ mana na Isiagu n'Enugu steeti ekene m ọhaneze kene Igbo bụ Igbo si nke onye chikwara ya zere ana m ekene ndị Igbo lie nne maka na abụ m nwaafọ Igbo and ihe gbasara ndị Igbo na-amasị m ekene m ọhaneze mụọ bụ Ezefere one of Isiagu alụsị ndị obere agụ si na ọ ga-adịrị nwaafọ Igbo na mma ebe ọbụla nnọkwa home and abroad ndị na-anụ unu m ndị na-eso ụzọ m ekpere m na-ekpere unu bụ na ọ ya adịrị onye ọbụla na mma nke onye chikwara ya zere ya ihe unu na-eme ya na-aga ihe unu na-echi aka ya na-aga ọlụ aka unu ga na-aga unu gbuo n'aka nri unu egbute ihe dị mma unu gbuo n'aka ekpe unu ga-egbute ihe dị mma mụọ bụ Ezefere one of Isiagu na-ekwu okwu n'abalị a were kene ndị Igbo wee si na omenala Igbo amaka maka na Igbo amaka mana o nwere ihe m chọrọ ịgwa ụmụafọ ndị Igbo ihe m na-eme bụ omenala ya ka eji wee mara anyị omenala bụ ọdịnala bụ ihe gboo gboo maka na ihe ndị Igbo were elika mana mụọ bụ Ezefere one of Isiagu ji ohere a wee na-akọwara ndị Igbo ka ndị Igbo mara ihe a na-akpọ omenala ịmata omenala na-akọwa n'abalị a bụ ka Igbo bụ Igbo meseji m na-ewetacha hia some people na ana Igbo na-emesi travel to outside country ụfọdụ na-eme biznes ụfọdụ na-alụ ọrụ aka mana anyị mata n'oge gboo n'ala Igbo ndị gboo ejiri ike ele ala nkọwa na-akọwa n'abalị a bụ ihe gbasara ka ndị Igbo si ele ala fa nwaafọ Igbo ga-ele ala anyị mana ile ala bụ development ka ọ bụ now because na-ewere ndị ọ na-ewere ka ọ lala ọ bụla ala ka ọ ya ele ka ọ bụrụ mmadụ mana ihe gbasara ile ala ahụ after ilele ana nna gị ana ubi nna gị ana be nna gị ebe ọbụla ọ dị nọmba 1 bụ na enwe ihe a na-akpọ na a na-eme ewu ana ahụ bụ ihe eji eme omenala a na-egbupụ ya ọbara n'ala ana ahụ ị na-ele the
the person zụrụ ana ahụ bịa ga-eweta ego ya ọbịa kwesịrị ikpute ewu a ga-egbula ana. Mana problem some of ndị Igbo na-enwe bụ na ihe anala ego ana ahụ, ego dị ewu ihe anala ya, anyị na-egbuzila ana ewu. By then ebe ọbụla ị nọkwa ihe ị na-eme na-emebi, ihe na-eme na-ayasa, itinye aka ebe a nsogbu, etinye aka ebe a nsogbu. Some of ndị nọcha na outside country now bụ ndị lesịla ana nna ha wee gawa obodo oyibo. Anọ n'ime na elela ana dati ewu ana ahụ a na-ekwu ka egbupụ ọbara ka na wee jụọ oyi, so that ego ahụ ije wee ike ịbara gị ụlọ, itinye na biznes ọ gaala gị, ijila eme travel emere nwere gị isi ịkpata ego wee nata. Mana problem ndị Igbo na-enwe bụ after elesịla ana ahụ, dati ewu ana ahụ dị onye zụrụ ana ahụ ga-enye gị, ị ga-anaziri ya n'ego. By that time ị nara ya n'ego, ọ ga-enyebe gị nsogbu. O so n'ihe na-enye many people nsogbu. A na-agbagharị na-eje na dibia, na-eje na pastọ, na-eje ebe dị iche iche ebe onye ahụ ga-anọ were onwe ya. Eji m ofele a mụ abezefere one of Isiagu wee si ndị Igbo ebe ọbụla ị nọ, ịma na ị lela na be nna gị na ị na-ala ego ana, try ba megin jee gbuo ewu ana ahụ, so that udo bi wee dere gị. Ebe ọbụla ị nọkwa ihe na-eme na-aga aga, aka ji ga-alapụ gị. Ihe niile abụrụ na agwọrọ mmadụ ọgwụ, some people bụcha the problem ka ha nwere. Ọ na-agbagharị na-agwọ ọgwụ na dibia, na-aga na ụlọ ekpere, na-aga ebe dị iche iche, na-achọ solution ya niile bụ na anụ ụlọ gaa mee datị na ị kwesịrị ime. Ọ ya problem ndị Igbo na-enwe. Igbo bụ Igbo ekere m unu, ọ ya dịrị Igbo na mma, dịrị ndị na ụlọ m na mma, dịrị steeti dị iche iche, dịrị mba dị iche iche, dịrị Afrịka na mma. Ọfọ nna agọrọ ndị Igbo udobi ga-adịrị unu. Ebe ọbụla nwafọ Igbo nọkwa isi ga-ama ntọ na mba, ị ga-akpata ego wee nnata, ị ga-eto ugo wee nnata. Okwu nna agwa gị n'abalị a bụ okwu anyanwụ. Bumolo is the more eji m n'aka na channel video, biko tila ya aka gbasa wee bụzi subscribe on this channel, share this video, drop all your notification, mgbe notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri video. Igbo ndị ọma njem ọnụ ka nwa na mgbe ọzọ.